Arire bunamo na kwanu nenu. Arire bunamo na kwanu nenu. Akwamuna yibu wanenu na muna yibu wanenu kedife mu mereginu. Madeje na hagube mono. Abubeje na hagube egbenu. Enubiri na nabiri nuwe. Akwamuna yibu wanne kedife mu mereginu. Enwezire oni ifanyi idonu na zono kasamaka mma ejini aga mmonu. Onye n'iche nuwe. Ugochi tiwere enyo ga-achakadiri achakadị nwanne m chere n'oge gị nuo. Kedu ozi ife anyị na-enwere n'onwe anyị anya ọkụ nụ? Kedu ozi ife anyị na-egburu onwe anyị isi n'oyi? Kedu na ife anyị na-achọ igbupụ ụzọ onwe anyị isi? Kedu na ife anyị mere onwe anyị n'oyi? Onwe gị zuoro gị n'oyi na mgbaji tinyere n'ugo gị ga-achakekọ ga-achakadịrị n'oyi. Aka ekpuchi ọnwa ka m na-ekwudo n'oyi. Mana bụrụ onye na-anụ n'ube m nọ n'ebe n'oyi. Nwanne m bụrụ nwanne m n'oyi. Nwanne m bịa mara m n'oyi na nwanne dị nụ na mba ka m na-ekwu n'ọnụrụbe nwanne na-agba n'anụ ọsọ n'oyi. Arịrị egbuna m na arịrị egbuna m na arịrị egbuna m ka m na-ekwudu na-ekwudu oyi. Arịrị egbuna m ka m donu na-ekwudu ekwu na arịrị egbuna m ka m na-ekwudu oyi. Ife anya m na-afụ ka m na-ekwudu oyi. Aka anyị ji na-eme igbe mee ya ka m donu na-ekwudu. Kedu ka nwanne m na ya so na-achụ anụ si n'ọkpa m ụbụzọ ọnụ a na-achụ n'oyi? Kedu ka nwanne m na ya so na-achụ nta si n'ọkpa m dịzi ka anụ a na-achụ n'oyi? Nwanne m so ya soro ju ubi n'oyi. Arara m wee nye ndị iro n'aka n'oyi. Ibe mụ na gị kpara na nzuzo ka ibuputere n'ama n'oyi. Nwanne m bịa mara m n'oyi na nwanne dị na mba ka m na-ekwudu n'oyi. Ọgbata obi onye hebunu nwanne ya n'oyi. Arịrị egbuna m ọkọnụ n'elu. Arịrị egbuna m.